Ndị be anyị, onye chiri ka o chiri, ya zerekwa. Biko, enwere ihe m sị ka m gwa ndị be anyị n'ụbọchị nke taa. Usually, I don't do this kind of video. My video has always been something educational, tutorial, or motivational. Mana ndị Igbo tụrụ ilu sị enwere ihe mere ede o jiri bee nwee. N'ụbọchị ole ma ole gara aga, etetere m n'ụra lee anya na fon m, enwetara m meseji na WhatsApp. Meseji ahụ asị accident. Ya akpa ahụ ebe accident ahụ mere, sị ya wow. Si ebe awụnụ hụ ebe na-ekwo wuruwuruwuru. Ka ezi ụdị accident a shi eme, m wee lewe anya na fon m. Abịa kpọkwari aha street ebe ihe a mere. Sị ya wow, okay, I'm this street, you know. But I want a busy street. Mbịazie watch the video. Maka amaruru m ebe ahụ ọfụma, achọọ m ịkpa ahụ ebe ahụ. So ma bịa watch the video. Ya wụ a na-egosi ebe ụmụ okorobịa abụọ tọsa n'ala. Ụmụ okorobịa abụọ atọsa n'ala. Na owozu ha gbọtọrọ ihe a. Na enwere accident. Ugbu a ka accident a mere. Na owozu ụmụ okorobịa abụọ atọsara n'ala. Abịa describe in detail accident a shime. Wee na-akọwa na otu n'ụmụ okorobịa na otu anya ya dapụrụ adapụ. Na atụtara anya ya n'ala. To show you how gruesome that description dị. Say, wow. Nne, ihe ke aha mawa m jijiji. Bịa kpaa ahụ ụmụ okorobịa abụọ agbọtọrọ n'ala na-egosi ha. Akpọrọ aha ha, kpaa aha nna ha. Si ya gịnị? Maka na otu n'ime ha nwanne m nwoke. My direct cousin. Otu n'ime ha nwanne m nwoke, my direct cousin. Si ya wow, mgbe akpọrọ aha ya, ordinarily that picture na ama eji amata, but mgbe akpọrọ aha ya kpọrọ ya aha n'ishishi, isi efukwopụ m metiwe. Sike ogene. Ma akpọachi onye sendoro m ihe ahụ. Ọzahụ, because ọ ka dị very early. Ọ ka dị very early, so I'm sure o tetebe n'ụra. Mụ nọ n'ụlọ, so m ewere phone kpọọ nwanne m nwaanyị. Kpọọ ya several times ọzahụ. Mbịa kpọzie nwanne m nwoke. Ọzahụ, mkpọọ nwanne onye a sị nwụrụnụ. Ọzahụ, si mba, ihe a, o nwere otu ihe a shi eme m n'isi. Mgbachi nwanne m nwoke again, kpọzie ya direct ọwụ na WhatsApp ya epike. Nwanne m nwoke wee pike phone sị m, oh, lọlọ, enwere onye mara ya nọ nga ugbu a ya akpa aha anti m ahụ ya la ya nọ. Na m chetara onye ọwụ. Si of course echetara m onye ọwụ. Mana ele ihe m ga-eji akpọ gị n'isi ọkụtụnụ. Gị eza m phone. The first thing ị kọrọ m wụ enwere onye gala ya nọ. Not only that, ya were phone na ngwa kamera onye ahụ kwuo ya asonye that my auntie phone ahụ n'aka. So mgbe o mere ihe a, m ghọta ihe ọ na-eme. M ghọta na ọ dịbeghị ready to tell me silekwa ihe mere. So ma calm down. Play along. That mana my auntie ahụ ekwucha. Si ya ngwa nyachi dedem phone. Ya nye phone. Ya sa ham, oh, your senior sister no nga kam nye phone. Say okay dede. Ka ekwuchagodu. Ele otu ị mara. Ya dị mma. Nne gekwanụ ntị ka ọ kọrọ m ihe mere ọkọ. Ma akpọzie aha. Onye akpọ m aha direct ma akpọ aha nne ha. Si ha ele mgbe nna ha hụrụ last. Dede ma mọs. Ya mọs sum. Na onye anwụrụ n'ụtụtụ taa. So ihe a wee eziokwu. You know na say yes, somebody send me on WhatsApp. Oh, the first thing hụrụ kem tetere n'ụra. So m wee n'ebe akwa. You know? Yeah, you say, but this is very, very unfair. This ndị ụlọ anyị. Ihe m ji recount all this story wo.
kuno mara oti ihe ashime. This is very, very, very unfair. For me to learn that this my brother died through WhatsApp message. Asut gawa towa ka to share ko ga viral. Eburu ozu onye ọzọ ya dịka ebu nkwụ. Assuming na I'm on the road driving, message a flash am n'ihu ma hụ ya. Okwe mana aga hapụ ihe a na-akọkọwa akụkọ ọzọ. Ihe a somebody video kwere ihe a mgbe accident a na-eme otemuta shatombo, somebody was taking the video. Mecha ya tinye eso tosha ya ka ọ ga viral. So ndị a nọ na video no enwere otu ha shinye aka na ndị a moto kụdara na ndị a kụwara isi. Enwere otu ha shinye aka ka eburu dị ha gawa ụlọ ọgwụ. No, everybody is concerned on kam ọwụrụ video mu ka esendara ka ọ ga viral. Tosha na ya ka ọ ga viral. Eburu ozu onye ọzọ. Ihe owote ndị ụlọ anyị na-eshi akọrọ mmadụ na mmadụ nwụrụ mba. I hapụla omenala anyị bịa menwe omenelu. And when you send these videos to share ka ọ ga viral, you are not sure the first person getting with this message. It could be the person's mother. It could be the person's father. It could be the person's child. Nwa ya, ma ọwụnwe ya, ma ọwụnwanne ya. Think before you send on here so ka ọ ga viral. Eli effect ihe a ga-enwe on the family. I like akọpị. Ndị Nigeria biko ihe m ji ekwu ihe awụ asị na ya enwebeghị iwu gbasatara ịtụshu ụdị ihe a. I think I need iwu ya. Think of mgbe Kobe nwere plane crash nwụrụ. Ọkwunu chetara na nwunye ya suru both the government, the police for the fact that somebody leaked picture dia mgbe aha accident a nwere to the press, leak here to the social media. And do you guys remember how many millions Emera award to her because of the kind of trauma organ? So assuming none of knows na anya moto with this message, I would have lost control. I wouldn't have been able to control my car and the here over in house. Now, you shared him way here, America, I'm getting my video, but they made me. And after, I'm so okay, I'm a happy way. But 2 days ago, and when a friend of mine, another friend of Boromsi, Nasu, di Onye. So I called her. See your way, joke. We have some see I win them. Yes, na you like dear could the day before that day. Say, Kela digi could the day before. Kezi pino ya wam. Digi kwan ya small in Nigeria. Say, oh, okay, I can understand. Say, hey, maybe could China. Say, oh, moge kwan. Yes, I need in Nigeria. Say, oh, no, kwalan ya simba. Say, and the mihem kukuri poo. In my hair social media, kahara nene from there. Yasim, no, I ne na makwana mbedi ya Eburu ozu diaga na hospital kana na stretcher ibuba na mortuary. That somebody came there, took the picture of the husband na circulate na social media. Ha ma honyo here awo. You went to the hospital. Ebe nwoke mmadu ka togboro. Ki sere foto ya. Tinye na social media. Na so tosha ka ọ ga viral. Ima huma ontosha na ga etosha owunwe ya ga enweta izuzu. Owunwe ya ga enweta izuzu. Owunne ya ga enweta izuzu. Owunna ya ga enweta izuzu ka nwanne ya ga enweta izuzu. You just do not care. Owuhote ndị ụlọ anyị na-eshi ezu oji mgbe mmadụ nwụrụ. Owuhote ndị ụlọ anyị na-eshi ezu oji mgbe ihe ike mere. Now, let me tell you a story. When I lost
my cousin, years back. Accidentally. He was shot. I think he was shot while he was driving from Lagos home. So I know na papaya. Now somebody else I be no lie. Before her call my parents. No really balance. Yeah, really. So what telling lady asamba. Ya busy was like when him no. When working. Is it the who's young? Nemeti. Makana ne this boy. Na nekem one day. Nemeti baby. Ya na agba nwata nwokorobia. Mari nwata mara mma. Ye baby jai niile n'onu la ibesa ejitan. Asi ya ngwa n'ihe mere n'owo na ọ ga-abịa ka ọ gwa nwanne ya nwaanyị silekwa ihe mere no. Na achọrọ onye ga-emenu ya nọrọ nga ahụ agwa my auntie silekwa ihe mere no. Onye ahụ kwuo okwu my auntie nwe ike ka ọ gara ikpogbu onwe ya. My mom say, okay, becha akwa hicha anya mmiri. Echere ya becha akwa hicha anya mmiri so that by the time ọ na-aga nga ahụ anya mmiri ha ga-anụzi ya n'anya. Ye kwuru n'abalị. Gakwuo nwanne ya nwaanyị garuo. Kpọọ ya ya iri ele ya sị ngwa weta ọbịa ka ya lee ya bụ orikwu oke. Ha rie enyi richane. Ya dị shona nwanne ya nwaanyị ahụ enwere ihe nọ ya n'afọ. Ya beze tọrọ yilisi ya na enwekwe n'ihe anya hụ gbaa mme. Beze kọrọ nwanne ya nwaanyị silekwa ihe mere no. Nwanne ya nwaanyị nwale ya jiri ya. Si ya ị na-ebekwe. Ikpo isi ngụ gba mbụ ụzọ kpọrọ onwe m ka ile mmadụ bụ otu mgbe. So do you see what happened here? Before this my auntie dozuru nwa ya. Before agwa ya akpọta nwanne ya nwaanyị ọ ga-ege ntị n'olu ga control ya. Ọwọta na-eche eme ihe. Ọwọta Igbo na-eche eme ihe. Ọwọta Igbo na-eche eji oji shiri ike. Anaghị agbara ọsọ tika gaa n'ụlọ onye ahụ tiwa ya maka na ị nwere ike tiwa ya onye ahụ adakwu nga ahụ nwụọ. A ga-enwe onye a ga-ebu ụzọ gwa ga-ejikarala ya. Mana nke ugbu a wetezi ya send it everywhere, send it, let it go viral. Ọ na-aga viral to whom? Ọ na-aga viral to whom? Ndị oketi ikwe n'okwu n'ọnụ. Kọrọ na ụmụaka ọta na-eche eme ihe n'ala Igbo. Ndị na-agara anyị ụlọ ikpe, ndị na-agara anyị our House of Rep and Senate and so on. Unu tinye ihe ndị ọnụ. Let it be a law. Ketinye as a law n'ụlọ anyị. Because ọ na-cause a lot of emotional distress. And somebody needs to stand up one day. Sue ndị na-eme ihe or sue our government. Sue the government for not taking care of it. Because it is their responsibility. Na ị na-ahụzi cause ọka ị na-ekwu ndị nwere anwụ. Even before then, somebody said na what's up? Hey, no warehouses kwa property ndị Igbo, ọ gbawala ọkụ onye ọbụla. Everybody nọ nga ahụ ji phone na video. Not one person make an effort. Ele ihe nwere ike ime. And a video ya shi from one house, behind the other wall, behind the other one, behind the other wall. Nobody, not one person. Sere gịnị ka ị nwere ike ime? Oh yeah, of course I enwe fire service. Mana enwere otu onye were duru pelu kuru mmiri. Se ka ị wadala na ke onye erubeghị eru so that ya fee ebe ahụ ọ gaghị enwusha nnukwu. Everybody ji phone na video. Toshana ya. Eburu ozo onye ọzọ ya dịka ebu. Ikpuchinkwu. Ya wuru your warehouse nọ na-agba ọka. What will you do?
assuming na ino ya maybe ị gara ahịa ọzọ ebe ị ga-aga ịzụta ahịa esend onye na your social media gị hụ ya warehouse ebe ị pakịrị ngwa ahịa na-agba ọkụ gị na-anọghị ya ọkwa ịma na gụnwa vidoro ihe a tige na-asụtụcha ya igbu okwe lọsụ ọzọ igbu lọsụ because onye ahụ ga-akpụgbu onwe ya onye ahụ ga-ekolapse o nwere ike o nwere high BP ya nwee stroke ya nwụọ ọnọghị n'isi. So before you take your video gbara ọsọ enweghị onye na-asụ ewu ele ihe anyị ga-eme ele ebe anyị ga-ebu onye aga ele ihe anyị ga-eme ka anyị kwụsị ihe a kechie ya tụshaa ya ka o ruo onye ọbụla aka ịmaghị onye ọ ga-erute aka. Biko nụ ụmụnne m na ụmụnna m, like I said before, this kind of a thing ana m etinye ọnụ m unu ga-asị ọ because o merụrụ m ka m ji etinye ọnụ. It could be because o merụrụ m, because I have been silently talking about this na-ekwu ya n'azụ. Actually, mgbe m watchchara ihe a mere, my friend of mine called me. The first thing called, I said, look at what happened to me now. Yes, Lolo, don't you think you need to do a video on this? Say, yeah, I'm going to do it. Okay, maybe a week or more. But nke enyi m nwaanyị ama hakwara no, the two of them busy pushing me bikono. Ndị a na-agara anyị House of Assembly na House of Rep na House of Senate tinye na ihe ọnụ ka anyị ghara ịdị na-egbu ọchị n'elu ọchị egburula egbu. Ka Chineke na mezie okwu.